nke bụ eziokwu bụ na egwu dị n'obodo taa mana a na-agwa otu nta ihe esu mbanụ maka na ahịa kara aka adịghị eri ngwụrọ. Ọ bụ eziokwu na mberede ka eji amawa dike mana ọ bụghị mgbe ihe karịrị nte bakwuru ya. Egwu dị n'obodo taa ụmụnne m ka anyị kee n'okwucha maka na agwọ na ihe o loro tọkpọzikwa jewe jewe adịrọ mma laba laba adịrọ mma. Ya bụ ole ebe a ga-esi ụwa ya bụ nnukwu ụwa zaa m. Ọ bụ eziokwu na anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ mana nsogbu anyị taata bụ na ọ bụ naanị mgbedi ọgụ juru obodo anyị maka na obodo ọbụla a mụrụ sọnsọ mbe ọganihu anaghị adị n'ime ya. Ya bụ anyị tọgbọzikwa elechi ihe chi fotere anyị were maka na amaghị ka e mere eme ka afọ maka na onye ji aka ya kpatara onwe ya kwa afụfụ si ngwere gara ya ụgwọ. N'ezie ịgbago n'obodo onye mazi ebe agwọ abalị dobere isi nke ahụ mere o ji bụrụzie oke n'ọfịa ngwere n'ụzọ. Nwanne m obodo abụrụ n'igwe ndị nọ n'ime ya bụrụ aga ma na-ebe akwa maka na ebe nwata na-ebe akwa arụ aka nne ya nọrọ ebe ahụ nna ya nọrọ ebe ahụ o ji nwata n'ala ji onwe ya onye ji ihe nwata wee nye ya elu aka fụba ya ofu wetuo ya. Ya bụ ndị be anyị n'agbanyeghị egwu dị dere n'uju n'ihi na olileanya ka dịrị anyị. Ihe omume nke a si n'aka Ezumezu Igbo TV abịara gị. Ngwa sonyere anyị ma mee ndị Igbo na-akpọ sọbskripshọn ma sonyere anyị n'Ezumezu mgbe niile. Ngwa emesịa.